Everybody get ready. Time for meeting. Go meeting. Go meeting. It don't reach you by Jamaica meeting. It don't reach you for compound meeting. Everybody get ready. I didn't hear Gajanala. I didn't hear Bulem. You're picking. Try. Yeah. Try. Give me 5. Come on. Good boy. Come let's see how you do. Alright. How are you? This is like you call me. Oh, really? How old is he? 2. Wow. Thank you very much. Enjoy your day. See you later. Bye-bye, big man. Big boy. Oh, that's what we're on your man. Other than Igbo, now I told you I get kidnapped here. Look at it. London, I'm gonna come. No. Hey, believe where your this is up time now can jump on. Chief Imo. On me, Chief Imo worldwide. Oh my God! You want Igbo? You know the one. Ask my boy. I don't know shoes. Ask my. Chief Imo. And we matronya. I Chineke mad the population am cow. Mad the population. Man the most come for Papa London come no come. No. London. London, I'm saying. Look at you go to Libya. Ni. You know Libya. Leonya. Wait. London. I'm not Chief Imo no London. Let you go to Libya. Libya pa. Heli ham ga get na Libya. Wa ma Oh, Libya ke no come because same no London. London aga jem na ko kuro ora na village. Ha nye mo postcode. Sim ti ga amadu memle ni shake ko. Postcode ha program S1 24419 419. No. Bam. Go. Wait 419 na London.
but she couldn't make postcode. Otu m siri kpọrọ gị arị nga akwụkwọ ahụ nọ gosicha na ihe mere m ihe akwụkwọ wa dafere adafu. Onye mere ji fuo. Onye nọ Libya. Hey, Chineke na-ele otu ibe m na-esi aga UK garuo m gawa ke m gafuo. Oh my God. Chifimo. Hey, nne m ọwụde obi agbawa. London, ha gwa m even not mama watching program ị ga-aga ime there. Mamo, all my propaganda. Ihe niile m buru bịa dọcha na UK. Nsị m ga leta okuru ọra mụne m. Because nkume na-ekwe wotu. Kedu nkume na-ekwe? Mama alụbụ ya nga. Okuru ọra butiki na okuru ọra wezigbo mmanụ nri nwa gbere buru ibu. Mekwe na ọsọ bụlọsọ asị na ọwa ya mba agụ na ọgụgburu ya pụta akwụgwa. Orige nọ n'irige eri. Okuru ọra. Asị ọwụdụ kwasa ọsọ ndị ahụ onye ma ndị nwụrụ anwụ nwere ọ na-adị kwufra dị ụka wee eziokwu. Ọ bụ ihe m ji lak. Ọ na-aga leta ya na UK. Ha sị m obi na wit. Wilich ka na-akpa ebe ọ bụ ihe m nụrụ ka m kpọrọ taa winch onye okuru ọra nwunye m tụche ngọ ya wụ na-amụzi taa ngawatakwa m ga ahụ gara mụ na ya na-aba isi kọcha m wilich nyekwa hai onye ọwote m tiri gafuo onye nke yi trotis n'elu ọgụ ebe ahụ ele n'ihe m bịara na Libya awa ahụtụ m Libya magawa UK ewere akwụkwọ Libya nye m akwụkwọ UK nye m ha ele ihe nke na nwa gị zakwa na ebe ka ibi o na Libya isi UK bịa eme na na ịlaga alaga biko nne m ị ga-akwalawa ahụ ma ọ ebe London maka isi ọ bụ nwe moto onye nya moto na America na UK ịgbalị agbalị nwa ọma moto bụ red danger ka ịnya ma ya weduka ama na mma iri imedo ụka na-abịa abịa ke ndị polisi nọ ma aga hụje Chineke akpọpụla ha ọkụ oke iwe HGV driver trọk oke ịnya trọk ma gwongworo ịnya gbuola onwe gị nne m nyama enwere egwu agụrụ ịnya wibaro winya gwongworo ọhịa ga-agụrụ gị ọwụ ya bụ uri ọma ndị ọzọ na-agụrụ ha ịnya wibaro kedu ịnya gwongworo biko nne m ị ga-enyere m aka arịa drive akwọla mbịaba Libya a ga-eli ya na Libya ọ na-agwa m marata ekwesịrị m ịga Libya hepụrụ onye ụmụnne anyị legara Libya ike ahụ adị m ala ka ichekwa too much ọkwa na ị ga-eje echiche gị ka inye m adres nlawa ahụ ọkwa nne m ọkwa Somalia arịbe nda oge buru m gawa Somalia mgbọkịrị Somadịrị gbahere m ihe gị mba aga m ele ka m ga-anọkwa na-eche gị ma nke okuru ọra na London ị ga-akwaga m biko nwa m ị gara agakwala akparị m n'otu ule moto na-efe mmadụ ihe m na-anya gọna aka nị ka na-anya achịgbagbuola ọnụ ihe ụnụ niile na ala UK we ọlacha aka ekpụrụ adịmala esi m gara n'aka ugbo beb na UK kwe ihe niile alacha ma ụzọ a na-akpa aka a na-edighe ka ha ma apịa aka otu ụzọ eji aka ebisa achịgbagbuola ọnụ achịgba ọnụ ele ka m na-aba moto m ka esi na-aka m aka ibu aka m ebe ya ma agụrụ m anọkwa n'azụ ọmana m n'ahịa Toyota ọ ka mma moto m bagara n'ime ya maka etu emedume m gwa ha ebe m si fuo nke yiri wakọ ha dị ịkọwa aha ya ele onye na-ekele m ya na ego ekele iri agha ebe niile amụ ọha mara akwụ mmadụ ya statọ ọkpọkọ m ka everybody get ready. Time for meeting. Go meeting.
mekwa meeting. It don't reach you for compound.